enwere ife m chọrọ ikwu. Enwere ndị bịa na-ede m meseji na-esendịrị m meseji na-agwa m na-asị m na mmiri ada ezo n'obodo fa. Enwere ndị na-ekwu na mmiri ada ezo n'obodo fa. Ịghọtago na since 2 years now na mmiri ada ezo n'obodo fa. Na fa mara ma alụfa metere ma ife ndị be fa metere ka ọ gịnị. Ịghọtago some people ha bịakwa na-ekwu na mmiri ada ezo n'obodo fa ọ bụla alụfa metere. Na mmiri ada ezo n'obodo unu a na-egbu mmadụ. Na mmiri ada ezo n'obodo unu a na-akwa iko. Ị na-anapụ mmadụ di ya. Ị na-anapụ mmadụ nwunye ya. Ị na-complain kwa na mmiri ada ezo n'obodo go. Anyị mara na imere alụ. Ịghọtago hapụ nwunye mmadụ Chineke akpọ gị ọkụ. Ka ị nweta ihe ị na-achọ. Unu n'anya unu ga-ama na tata bụ ahịa nkwọ. Mbọsị ọbụla bụ nkwọ n'ala Igbo bụ mbọsị mmiri na mmiri na-ezo. Ịghọtago like ọ bụrụ na be anyị ọ bụrụ na be anyị mbọsị anyị ji eme mmọnwụ na be anyị like mbọsị nkwọ. Ịghọtago a ji eme mmọnwụ nwaanyị adịghị esiri di ya nri. Ịghọtago nwoke na-aga nwunye ya esorie a na-eje. Ịghọtago tata bụ mbọsị nkwọ bụ mbọsị eji ama aka mmiri. Ịghọtago like obodo ọbụla shiri ike si na ọha nwa bụ ife eji biri. Ọ tata ka eji ama aka tata bụ nkwọ. Ọ dịrị ofele. Unu share this video and follow me maka another update.